Ụmụnne m na ụmụnna m elọta ọnọrụ n'okpukperechi nwanne ọnụ nwanyị o nwanyị mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m were nnọọ ntị m ogwu m ya n'ọnụ m were m ọka gwuo ọnụ na ntị n'ihi na ihe ikwu na-amaghị ibezi ya ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji wee mụrụ agụ otu a ka ọ dị. Ana m otu nwanne anyị nwanyị ebe m n'ekwentị ya sị m nwanyị mba nnọọ m za ya sị m were akụkọ na ugbo tụwara ya ụmụnne n'ọnọdụ ledela akụkọ ma gwa ya ma enwe ihe mere this young man ma aka ya nọ n'ime ya gaa n'ihu sị m na m hụ ya na ya mara mma nwaanyị na ya wụ Ọsụkwụ at a very young age na ya dị 25 years old mgbe ya matara somebody nwa okorobịa rụ ya mma ya na ya abụọ baiga n'ime relationship ya were obi ya hụ ya n'anya ya wụhụ onye na-amarị mmarị nwoke na otu na ọ dịrị ya nọfụ in fact na otu na ọwa ọkarị mgbawishi ma ọ fọzikwe na ya na-eto ụmụ nwaanyị na-enwegasị ha ọtụtụ ya na-eto ha ike na ọ dịghịzi na otu nna arọkwa na agha ha bịa bịa wụrụ onye hụrụ ya n'anya ya hụ onye ya na abụọ na-akpa ọha ndụlụ ya dịka ya na ya abụọ lụọla otu isha jụọ ya bụ ya na ihe niile ọ chọrọ ịma gbasara ya na ọ dị fully into her ya na ya abụọ na-eme ọ ya ka o ruru otu ụbọchị just after 3 years ya na ya abụọ kpara ọ gwawa ya sị na ya prosesụọla akwụkwọ ya eji aga ala bekee na ya hụrụ ya n'anya too much ya agaghị alike ka ya eluzuo ya because gịnị ya nọ ha around enwezie onye ka ya ike ọ absence ya emebiere ihe napụ ya ihe Chineke jiri gọzie were nye onye ọzọ ya jụọ esi ya echele like that na ọ na-eme ka ala bekee onye ga ya ọgaweghị elu elu na ya ka nwere time na ọ lọta na ya ga na-eche ihe na ya bọdara ihe niile ya na-ekwu ka wụrụ n'elu mmiri awụga n'elu okwute oge ya ntị ọ sị ya na e nwere otu ihe ga-elu ya obi ga-eme ya aga ya dị comfortable nwee ike hustle mee ngwa ngwa lọta ha lụọ ya jụọ sọ gịnị ọ gwa ya na ya ga-ala ka ha gbaa ndụ ka ha kara ọbara ha ara were gbaa ndụ ihe aha so ya oyi na ntị ya sị ya nụkwa na ya wụ vampire biko leke ụkara ọbara na ya achọghị ihe onwe ya in that bracket na ya hụrụ ya n'anya na ọ ofu ihe doro ya anya na ihe ọ gacha awụhụ na Naịjirịa na ọ na-agbapụ agbapụ na ọ gaga fọdụ na mma ha na ya ga-eti gị n'ekpere na thank God for technology na ha ga na-akpọ video call every now and then ọ gwa sị ihe a niile ọkọga oshi na ntị ka abanye oshi na ntị nke ọzọ pụọ na ọrụ na okwe ihe e kwuru na obi a ga-elu na ya agaghị ahụta ya na ọ dịrị ya faithful ya gaghị ahụta ya na oche gị ya na ọ ga-eme ya onwe ya taa na temptation ebe ahụ nọ ya nọ na ka ha si lie ịhụnanya ha ya gwa sị ka ya eche ya echege ya 1 week ọkpọkwana ya gwesị ya ka na-eche ya echege jụọ somebody onye ahụ gwesị ya etikwala isi jụọ ha another person after like 3 days another person ya jụrụ onye ahụ gwesị na nweghị nọdị ya na ọwa ịhụnanya na ihe a na-eme eji esecure future na ndị mmadụ na-emekwa ya mana enweghị ihe nọdị ya ma ọ bụ na ha abụọ mara na ha eji obi ha aba ejuge na ọ na-arụkwa njọ ma ọ bụ na-eme ya pụta n'ụzọ enwe breakout nsogbu na-adịkwa na ọ bụrụkwa ha enyocha onwe ha enyocha ya ọ ga-ajụọ the person ngwa gị ma o nyochakwa mgbe ụfọdụ temptation na-eshirikarị ebe ndị nke nwoke nọ abịa n'ihi na otu ọ gacha ala bekee ọhụ ego na ya lọta na ya echeta eze na ụkwụ ya etoweghị ogologo na onweweghị kọf na obukachala ya ahụzi ndị ka ya mmadụ temptation na-aga ya wụrụkwana gị nwa na ikekweke nwoke enwebeghị ego ihe ga na-abịa n'ụzọ nwewu ndị ji ego until gị chụzụ otu na ihe mebie na ọ na-ebu temptation nọ ihe dị person gwere onye ka abụọ ya jụrụ gwere ya agbaja emega kore ya sịlekwa ihe onye abụọ ya jụrụ lekwa ihe okwu onye ọgwa ya sị na time ọ si enye ya ọ wega na-ajụgharị ese na ọ jụga ndị mmadụ ma ya hụkwara ya n'anya ka ọ jụga ndị mmadụ ma ọ chọrọ ka ndị mmadụ gwa ya ma ya onwe ya hụrụ ya n'anya na ka ha mere desin ka obi lonu ya ala na enwezighị time ọ tọkọọ ya into the situation ya ekwere o were razor blade new razor blade jide n'aka bido kwuwe were kwewe ya nkwa na ya ga-alụ ya ma ọ dị na mma ma ọ dị njọ n'ime ọnọdụ ọbụla otu ọbụla oshintiri na ya ga-awụ akụ fecha ya ọdara ugbo na ihe gaji akpata n'ọwa ego na mgbe ọbụla eji lọta na ya echere na ya ga-alụ ya na enwe ihe ga-eme ka ya hapụ ya gaa lụọ onye ọzọ
na ihe na nkwa ya na-ekwe na any one of them between ya na ya abụọ buru ụzọ gaga lụọ nwaanyị hapụ onye ka ọzọ hapụ imezu nkwa na ekwere na ndị mmụọ Georgia the person uprightly ọ wote ka o siri kwu ya ogbucha anya were razor blade kawa aka ya raa ya si ya eji ọbara na-esi ili okwu ọnụ ya ọ rata ya wee sị ngwa n'ọtọ ọnụ ya were razor blade nye ya kapụ ya aka kwuo ihe a niile o kwuru na ya ga-eche na ọdịmma ọdị njọ na ya ga-eche n'ime ọnọdụ niile nọ ya ka ya ga-alụ na any one of them ka ya ga-ahapụkwa ya onye ọbụla ga-ahapụ nwanne ga-alụ onye ọzọ na ndị mmụọ gba onye ahụ ikpe Georgia ya uprightly na eji ọbara na-esi ili okwu ọnụ ya rara ọbara ya raa ahụ akpagharịcha ya elo enwe ka ya ma ya ba ya mere ihe o mere ha esili ya ọgụrụ ya gụrụ ya ha ebewe wee ịhụnanya lọv akpalie ha ha emechaa gwurichagbuokwa muvekwe on onye ka akwụkwọ ala bekee ya pụtara ya kweliga emega ala bekee ọ gala nọ first year nọ second year nọ third year slow way down na communication rute the third year November the year mere ya 3 years ọ nụrụ ala bekee ọ kpọọ ya sị na enwe ihe ya sị ka ya gwa ya na ya dị sorry ikwu destin na ya sị ka ya liberate ya ka ya set ya free na ya hụ di na ya lụrụ ume awụ ya n'afọ wuom ya jụọ esọsị gịnị ọ gwa ya sị ihe asị ka ya gwa ya wụ na ya hụ di ya lụrụ ya jụọ esọ wụta ka na-eshi emebi detin ọ gwa ya sị na ọ ya nwa ma ihe mere ya makwana otu eshiri mee ya jụọ ya sị na ọwụghị otu ya nụrụ ya na-eshi eme detin na ọ ga-alọta ya na ya abụọ esi tie before ha eme asha ya ọ na ọ chọrọ imove on ka ọ na-asị ya hụ di ya lụrụ meaning that ya onwe ya obi ya apologize so that ọtọ ya nwa na work out na ọ ga-esetụlụ ya nwa na-enwe ihe ya nidiri na ihe ewu ihe ya chọrọ ọ ga-eji setụl n'ọhịa ọ ga-eji na akọka ga jụọ na ya emekwele nkwagharị na ọ ga-esetụlụ ya n'ihi na ọ ya nwa na work out na ọ ga-esetụlụ ya then ya emezi agịrị o setụlụ ya n'ime obi ọma ha eme asha ihe ha mere ọ gawara onwe na anụkwa ha eji ọ na-asụ gị hụ di gị lụrụ ọ wee sị na ọ ya wawa onye mere detin na ya wa emeghe ya jụọ ya sị ha ọ wee sị na o chetere mgbe ya ka ọbara ka ya ratụ n'ọnụ ya eloghị ya na mgbe ahụ mechara ya sị ka ya ga nyụọ mmamịrị na ya kwụrụra mmamịrị ya wee n'ọnụ were kwụkwụ ọnụ wụfuo mgbe ahụ ọ na-eche gị nọ mmamịrị ya ka ya ji gaga kwụkwụ ọnụ n'ọbara ya aga ya n'afọ ya eloghị ya ya filie betrayed ya filie bad ya jụọ ya sị na ya abụọ yiri for complete 3 years ya na ya abụọ yiri na Nigeria akwụkwọ ya pụta ịga ala bekee ọ gawa ala bekee gbaa ya ndụ moto ya na ihe n'ugbo na ọya nwa kwuru ya rịọgide ya in fact na ọya nwa enwe ihe wụ na ọya nwa pushiri into doing it ya chọbụghị ime were ihe gbaa ya moto ya kemgbe 3 years na-agwazi igbo na ya hụ di ya lụrụ na nna na-enwe di ya na-alụ ya emesicha na ndị niile bịara ịlụ ya di na otu a ka ya batụlụga family members ya na ụmụnne otu a ka di na-abịara ya na-efe n'isi ndị anyị na-apụ agawachana na ya na ya abụọ matara mgbe ya dị 25 years ọ gawala bekee mgbe ya dị 28 years nọzie na ala bekee ugbu a na 3 years 28 plus 3 years akwata ka ọ na-agwa ya iji ya na ya abụọ bidoro kemgbe ihe ha na ọ nara na 6 years of her time na-akọrọ ya na ya hụ di ya lụrụ ugbu a na just now na ya agaghị eme na ọ lọtabịa setụlụ ya na ọwụhụ fọs na ọ lọtabịa setụlụ ya ka ha mecha ihe ha mere na ya gwakwala ya na ya amakwa ihe ọsọ ọṅụga mmamịrị irigeshon ya na ya gụkwa ha ekwe na ya na ya abụọ ya program ọ na mind ya na ya na ya abụọ gbara ndọ na ọ ya etighere n'ime ọgwa ya si ya gwachakwala ya na ya sịkwala ya nwa ji ya alụmdi ọgbanyụ fon ọ kpọghị ya kpọghị ya eme travel gakwuru mma ya na ụmụnne na vileji ha onye ahụrụ wụ mme ya na nwanne ya nwaanyị ke nta anọghị ya gwawa mme na-ebe n'ihi na mma ya ma relationship ya na ya abụọ ụmụnne ka makwa gbasara relationship mana ihe ha na-amaghị wụ na ya na ya abụọ gbara ndụ ya bịa gwawa mme ihe ya na nwa ya nwoke mere mma ya sị na ọ bụrụ na ihe nwa ya kwuru na ọbara ya araghị ya na ya eji mmamịrị ya wee n'ọnụ were kwụkwụ ọnụ gbọpụ gị na mmamịrị na ọ na-arụ ihe ọbụla wụ ihe ụmụ ihe ndị a na mmamịrị na-arụ ya na mmamịrị na ọ na-arụ ọgwụ ma ọ fọzikwa ihe eji nkwa eji ọnụ ukwu wite ọbara ebe na olohi ya na o ji mmamịrị akwụkwọ ọnụ gbofuo ya
and o wepụtala ọnụ set ya free na ọhụ dị n'ọlụrụ na believe na ihe ahụ na ọ ga-awụ ọkụ n'ihi na nwa ya ji mamịrị merụọ ihe ya na ya abụọ mere na ya ga-enye advice ka ọ hapụ ịdị desperate o were nwa ya bewe na ọhụ dị n'ọdịbere late na ọ naanị according to her na 30 something 32 years na ọ dị young na o jikwara gịnị toke ntakịrị na ya na ya nọ nga na ọhụ dị n'ọlụ na ọ ga-agabereghị ya gwawa ya sị mama na ya agaghị agha na ọwụgodị na ya na ahụ dị lụrụ na nwa ya nwoke tayiri ya gbaa ya ndụ ọrịa ya ọ ma na ọ chọghị ka ha gbaa ndụ o mee ya were ọbara ya lokwe ya nkwa ọ atị ya dịka deiti ya bịa n'ihu ya ṅụọ iyi were ọbara ka ya raa o werezi ọbara ka ị ga-agbufuo were mamịrị sọ ọ ji akwụchachikọ ọnụ na ọwụwụ ha aghụghọ bụ ihe a nara ya 6 years danwe ya na ya abụọ yiri 3 years ọmaga na plen gawala bekee go ebe nụga na ọ 3 years ya n'ụlọ onwe di na azụrụ na o chetara mgbe mama ya kpere na fon ma ya isi na ọ gwa nwa ya nwoke na ọwụta ọ gawala ala bekee ọ hapụga nwa ya lụrụ di mama ya amadụ ha na ya na nwa ya nwoke gbara ndụ ọ gịnị ka ọ sara mme ọ gwara mme na ụmụaka ji aka ha chọta onwe na ọ hapụga ha na ọ Chineke nna ga-eduwe ha na ọ hapụga ha na ihe ga-adị mma na ọkwa ndụmọdụ ọ na-enye mme ọ gịnị metụziri ugbu a na nwa ya o ji hụzi na ya na nwa ya nwoke mere ihe dị ote ya wụzi ihe ọ na-agwazi na-agwa ya ahụ dị ya lụrụ mme ya gwawa ya sọ settlement ka a na-ekwu okwu ya na aka ọwụ ọ chọrọ iwere onwe ya ego ige na-eche nwa ya na ebe ọbụla ị chọrọ ibu ya ga-eburu ya gawa na nwa ya nwoke agwele na ya ahụ dị ya lụrụ na ọbara ya elohie na eji mmamịrị merụọ ihe na ya abụọ mere ya gwa ya sị na ọ ghọrịrị ya o ji mmamịrị ṅụọ ṅụjuo afọ rie echi tụkwasị ya o kweghị agwa ya ya were ọbara ka elo na ya agwachakwala ihe eji na-agwa ya na ọ bịa setụlụ ya ka ya na ya ụlọta ka na ya abụọ meacha ihe mere ọwụ na ya atụghị onwe ọ na ya fọs gị na ọ setụlụ ya den ka ya na ya abụọ meacha ihe mere na ya onwe ihe ọzọ ya ekwughị dị woman agwa ya sị setụlụ ya na ọ mụrụ ya nwa ka ọ setụlụ ya na ọ ya nwa sendị ala bekee kedu kọndishọn eji setụlụ ya na ọ nụrụ na ọ wụta na-eche setụlụ ndị enyi nwaanyị ọ wee enyi ka gị na ya na nwa ya mere na ha emecha ọ daba na nwa ya sọ megegbo na ọwụ fọs ya hụ otu ọnụ shi na-agba dị woman na otu oshi na-akparị ya na-agwa ya sị na uko dị nọ mana ọwụhụ fọs na ọwụ fọs na ya kụzikwule na ya nwa nwa were isi ga-ebere na ya akọkwa akọpịa ya ụdị woman na-eteretụnụ ya ya ejiri nnọọ ya lawa laruo begebegebegebegebegebegebege kpugele ya nụrụ nga na sakwa ọ maara ihe na ọ ghọrịrị ya na ya agaghị ekwe ya nụrụ nga na larute kpọkete nwanne ya nwe adanne kwere dị si na adanne ya si na ya amaghị maka ihe gbasara ịgba ndụ na ihe ndị a niile ọkọga ebe a mana ọ bụrụ na ọ ihe dati mmanụ mere ya na ya bụ mechara ihe ọ ga-ewere mmamịrị ṅụọ na ọ dịghị mma na ya amaghị ma ọ ka ga-awụ ọkụ ma ọ gaghị awụ ọkụ ma ọ ga-awụ ọkụ ọ gaghị awụ ọkụ na onye ediri ịlọta ya na ya abụọ emeghacha ihe ha mere na enwere ihe mere wee mere ihe na ọbara dị yọng manụ na ya n'afọ n'ọhị ya ma ihe ahụ ihe nwanne ya nwaanyị sara ya nọrọ nga agbajeme gawa na vileji nke nwoke ga-eme itie ndị eda n'obodo ha 3 elderly men ndị chief obodo ha 3 men ga-eme itie ha ihe ya gwara onye keke ya gwara onye ke kọrọ ha ihe mere nọ ha kwuwe si dat na aghụghọ dị n'ime ihe na nke nwa ha nwoke mere mana ọ dị sem na ha achọghị ịma dị implikeshọn na ụdịka aghụghọ si na ụdịrị ihe dị otu a na ọ ya nwa sọjestrị ya nwa ghọrịa ha ya nwa ka eche ha kwere ngadawa gbotowa ṅụ for 6 years na ọ ga-achọrọ ṅụ setụlụ ọṅụ werezi ụlọ ewere obiọma na a ga-eme ashịrịrị na ọhịa ha ma na ya dọ nwere na emecha ka ha ga-eme itie nne ke nwoke ha emekwana ihe ahụ ọnụnụ ha kwuru na ha ga-eme mama ke nwoke akpọwa ya bido kpọwa ya iyi na Chineke ga-abụnye ọnụ na otu esi ebugharịga aha nwa ya na ya na nwa ya gbara ndụ na-enwe otu mkpụrụ ndụ ha gbara na ọ ya nwa vampa ya ṅụghị ọbara na nwa ya tesịrị ọbara ahụ na ihe ọjọọ dị otu ahụ rere ure ọ bụpụga ewere mmamịrị ya saa ọnụ ya ya ebelivu na nwa ya 45 onwe ya ebelivu na ihe ahụ agaghị enwe isi na ọwụ na ọ desperation jie na ọ gaghị abata na ọwụhụ fọs na ọ gaghị abata na nwa ya ekwere na ọchọ na ọhụ di ya lụrụ di na ọlọlanụ di nwụọ ma afọzie na ihe mere arụghị ọrụ ọ gwaga ya ekwu ha okwu ya nụrụ nga move ehe ga-eme ka the same village ha ndị ke nwoke ga-eme itie 2 women si ha biko na ha lekwe ihe mere nọ na ya ọwụ na ya tụgo onwe ya to this young man na ha gwa mama ya tọkwa gwa mama ya ka o mee understand na ọwụhụ force na ya ga-alụrịrị nwa ya na nwa ya n'idiri lọta setụlụ ya for 6 years ọ nara ya 3 years ọ na ọ gawara ala bekee eshi ebe ekpezi ahụ dị ya lụrụ ka aha gawa ọ gawara ala bekee bịa ntụrụ kwụọ ya gbara mee ya hụta na ya na ya abụọ gbara ndụ
o jide shi na ala bekee jide ha ekwe n'ala for another 3 years na ọ ga-esetụlụ ya bịa ka ya na ya abụọ mee asha ihe mere ya kora these 2 women ihe mere n'otu eshiri mee ha abanwa si elu dịka aghọwa ihe nke ụmụ nwoke why o jiri pụrụ nwatakịrị ka a ga-agba ndụ kwe ha arazi ọbara ka elu oyi ya ga-ewere mmamịrị ya merụọ ka sizi jide no na o nidiri settlement ya na ọhịa ga-emeji na ndị na-eme ihe na otu na-eshi eme ashia ha ga-ebu ụzọ bịakọta ọnụ kwerekọrịta dị happy otu a ha shi dị happy mee ihe dịkwa happy megide mee ashia na ọ bụrụ na ọwa setụlụ ya setụlụ na ọhịa ụnụ abụọ ga-abaga nụ na emere otu eshi eme ma ọ bụrụ na esi enwe ihe nọrọ ya ọbụla gawere onwe na ha amaghị ma ihe o ji mmamịrị mee mmamịrị ahụ ọ ṅụrụ ma ọ ga-awọkụ ma ọ gaghị awọkụ ha anụbe that one before ụmụ nwaanyị agakwa ga-agwakwa nne ke nwoke ya akpọkwa ya again ihe na ọgwa ya okene ochete ya na uzere onwe ma iru uju maka na obi mgbawa iwe na ọnụma eju obi ọnụ ha 1 year again ọ dịchara ihe izi move on ya na ụrụ onwe kpamkpamkpam ya sị enwe ihe gbasasị ya na nwoke ọnụ ha after 2 days because ụjọ tụghị ọnụ ha after 2 years mere ya 5 years o ji nọrọ n'ala bekee ebe ahụ ọ lọtazie low with a lady from their neighboring village mana that lady ya na ya abụọ hụrụ ebe a the lady bụkwa nso n'ụwa n'ala bekee ebe a ya na ya abụọ amụọ na ụmụ abụọ ebe ahụ asọfụ mgbe ọ kpọga ya si ya hụ di ya lụrụ ha ya na this lady ji ụmụaka this lady ka mụrụ nwa ka abụọ ọhụrụ now December ya gbanyete ya na this lady alụkpọ ụmụ abụọ ya feel ya nweta the information feel ya na ọwụ jos ọ kpọrọ ụmụaka lụ ya ma na all this while ya nụrụ onwe ya na o sendarala ụmụnne ya ego ha ga meet this lady n'obodo ha ga-eme ihe ichie ya na this lady akpọrọzi ụmụaka lọta ka ha lọtaziri ya nweta the information gbara gawa hụkwana n'anya wes so na ọwa eziokwu ọzọ wes gịnị na-ewe eziokwu ya wes na o setụlụ ya set ya free ka ya na ya abụọ mee ya ya gwa wes na ya get out of ya otu o shi kparịa ya na otu o shi na ya jos na ebushaga ahịa n'obodo na ya na ya abụọ gbara ndụ na nye gwara na ya na ya abụọ gbara ndụ na ya ga-ọsọkwa ya lụọ dị ọsọkwa ya lụdadị n'ole anya ya emuvole on na ọnwụ na o nwere ihe dị wrong na kemgbe this lady ji mụrụ ya nwa na ya galagakwa ụgwọ isi mma ihe emebiele na ya ọwa onye chịrị hang onto something that is not that never happened ya elege ihe ahụ anya mmiri eju ya anya ya lawa ya pụọ n'ụzọ zụrụ bitakola gaa n'ebe ụzọ gbara atọ gaa ebe aha na were aka ekpe bikwasa n'afọ ya were otu agba ilu tụsa na ụzọ atọ ahụ si na ya ama ihe wee gba ndụ ya ekwuo date the day ha jiri mee that because o were remarkable day for 2 of them ya ekwuo date ya amaghị ihe gbasara ịgba ndụ before that day na ya nọ nwa okorobịa shi n'obodo a abịa gwa ya ka ha gba ndụ were seal ịhụnanya ha ọ fọsịrị afọsọ ọrịa ya arịọ ya ekwere ọ pụrụ ya kawa ọbara enye ya rara na okwe ya nkwa na ya ga-ahụ ya n'anya na enweghị nwoke ọzọ ya ga-alụ na-awụghị ya na ihe na ọwụ obodo na owe obodo ebe ka nwoke echi na Chineke bi n'eluigwe George ya n'obodo a ndị obodo a ndị na-ejere obodo ozi ndị na-ahụ n'ihe every good spirit room ga in this village na ha George ya na ya kipụrụ nkwa o kwere ya ọ gazi ala bekee after how many years o pinire down na-agwazi ya na ọ ya ghọrịrị ya ifu ndụ na ọya nwa kporo ka ha mee ihe nọ ọkara ọbara ka ya ọraghị ya ọ ga-ewere mmamịrị kwue n'ọnụ were kpochachi ọnụ ya nwa bezintịrị ọbara ka ya na ọ dị ha mma na ọ dịla ma na ha George ya ebe ọ bụrụla ụzọ move on lụọ nwaanyị mụọ ụmụ abụọ na ka ya lawanụ chọwa ụzọ ya na ihe werele ihe niile nyefee ha n'aka ya were agba ilu nta wụsa kwuo destin lawa according to nwanne anyị nwa ọ si ya larụ bege ọ dị ya ka ọnwụ dị ya iwe ji obi okwe ya ịdị after everything ọ bụrụ na ọ reality na ka nwoke move on 1 year later ya hụ onye dị ya mma lụọ before ya lụọ the young man ya kore the guy achịwa gwa wee sị na ihe a na o doro ya anya ọfụma na the reason nke nwoke ji dịgodi relaxed dị comfortable na-agara wee nwebe ihe mere ewu because ya wawo nke nwaanyị move on na-ebelieve that na ọ ga-abịaghachi bịa lụọ ya n'ihi na ha ekwughị n'ime okwu ha that na ha ga-alụkwa onwe ha nwaanyị ọ ha ga-alụkwa onwe ha di as long as ke nwoke ahụ abịaghị bịa lụọ ya na any day ya nwa alụrụ di na ọ activatela space for review na ndị nọ present the day ha nwere iyi ga-review the situation na onye default rụnụ ga-enweta na ụjọ atụle
na ka ya lụwa ya na ya laikiri ruo n'ọnụnụ ya lụọ onye ka ya na di ebi na ya ara ime 2 months ago. Nne ex boyfriend ya kpowe si ya sị ka ya rịọ ya mgbaghara na otu eshiri gwa ya okwu masịkwana ya congratulations na ya ewele iwe biko gbaghara na ihe niile ya emekọwara ya si ya na ya na-enweghị ya na ya bụ enweghị okwu na onye ya na-enwere okwu na ọnwa nwoke na onye ọbụla garala onwe na mgbaghara ọ na-arịọ ya enweghị isi ya gbanyụọ ya fonu na ntị ya ma na enwere ihe mere na o jiri kpokọ ọla. After like 1 month somebody akpọ ya si ya na ọnụ akwa kemegani ya sọ gịnị ụwa wedat na enyi nwoke na ọ nweghị spiritual problem ọ nọ na odubere gị che na gị na eno ị ga-ama na ọ pụọla ya bụ onwe echi bụ onwe mmamịrị ghewe ọnụ asụ mmiri na-akọchi a ga-akwaga ya ebilite ya gbawa oso ejide wụwa mmiri na ọ ga-eme ihe a na-eme ya mezia nwaanyị mama wara ka ọ gbaga ma ọ bụ ndedo mege na nwunye ya kpoola from ala bekee silekwekwe ihe mege di na kemgbe ha ekwere lọcha laghachi na otu o si behave ha ya like ihe nne ke nwoke agbowe si na enwe ihe nwa ya gwatawara ya si ihe dịka gịnị na ọgaranya mana ma ex ya nwunye nwa ya gbowe si ex gịnị enwe ihe na ex ya ji the woman amata that na nwunye nwa ya dịbeghị awe na last month ka etiri ihe na plan wela lue na ọ nọ n'ụlọ n'ugbo gbotoro ha agbachikwa ya ụzọ nne ke nwoke na-akpụzi ya si ya biko bịa ka emejie ya ka mara otu ha ga-esi eme ya gwa ya sị mama ya sị na ya dị ime ya lụọla di na ya dị ime na ya agaghị ebula afọ ime ga-abịa aga through all those things na ya amaghị otu na-esi eme ashị ya na ya ebere akwa amaghị isi kpọọ ndị obodo ha ọ kparịa ya n'ụdị dị iche ya na nwa ya ghọrịa ọ dị very comfortable na nwa ya kwere bịa ka ha gbaa ndụ rara ọbara ya ga-were mmamịrị kwuo ọnụ hichkwochacha ọnụ wụfuo ya were ọbara ka nwa ya loo ofilie na ọ ghọrịala opinie ya dan tiri ya enweta onye rịa mma ọ nụrụ ya pin ya nụrụkwa na dan ebe ahụ o denwere until ya enweta onye rịa mma move on no settlement ọjụzi ha ese otu ya mere ọ ya ka ihe o meteziri sụwazi ọ na-akpezi ya bịawa na ya alụọla di ọgwawesi ebiko na ya ebiko na ihere na o megbuole na nwa ya nwoke nọ n'ime ụlọ agbachiri ụzọ ka ọ hapụ iji ụkwụ gafee na ọ mara na ya hụrụ nwa ya n'anya obodo once na ya biko bịa ka amụrụta esi eme achị ihe mere di anarazie ya fonu gwawazie the woman si ya madam ya si na ya wụ onye omenala na ihe ndị a na-eme na o doro ya anya na ya amaghị akụga na chọọchị na ọhụrụ ihe amega nwa ya nwoke ya si na ọ bụrụ na ya erelizie nwunye ya ọbịa ebe a na-eme achị ya na the same thing ga-emekwe nwunye na nwa ya nwoke default na ndị ụmụ mmụọ na ha jọjiala ikpe mara nwa ya nwoke na asị ka emee ya n'elu ụwa dịka esi ya n'elu na ihe nwa ya wụ na jọjiala na esetụlọla keesi ahụ na enweghị a ga-emetelizi nwa ya nwoke ahụ na ọnọdụ ka mgbe jọji mara mmadụ ikpe atọ mmadụ prizin ị gaghị agawa na prizin ị na-aga na ebel na oge bel na ọ gaala oge o ji ekwu ihe ugbo okwuge na ọ gaala na enweghị ọ ga-ewe mgbe ihe mana imuvuole on gị kwere setụlọ dis lady emebie ihe mebiri n'obiọma mana unu mere ya amachi isi mee everything o juru na ogu juru n'ọfọ na enwe ihe ya agaghị erelizi nwunye ya na ọnwunye na enwe ihe ga-eme n'elu ụwa ka erelizi n'ihi na ọnwunye na ya ejiri ego elu na ya agaghị eme ala ka o buru nwa ya n'afọ na ọ na-abịa ime datin bikọs ngwa ngwa ọ pụtara kpọpụta n'ihi na anọda tin emene di nwa ya nwoke ọkụpai na ihe nwa ya nwoke savga na punishment na conclude ole na mata ya na ya abụ na ya iwe akpọwa nwunye bịawa ugboelawa ka eme na enwe ihe a ga-eme na emetikwa emekwana ihe na ọ gara ọngụ na ụta ahụ nwa ya nwoke nọ na nwunye bịa n'ụkwa like that na onye anwa na ikpe condemn ya sentence ya according to ihe o metere anaghị agazi ka aga bido okwu n'isi bido na nwanyị na bel olesi mara owe onye aka ya dị ọcha gị megide ọwa onye mana as long as na nwa nwoke default na enwe ihe a ga-emetelize na conclude ole mata ya spiritually the woman na-akpe na o dile ndị mmadụ bịa n'ụlọ ha bịarịọ mme otu a ka ọrịọ nwoke otu a ka obe nwoke na m jude elu unu na di ya lụrụ ya lụsi ya enweghị ike iti gị isi na ya ga na ihe ya gatara na ọ na ya n'isi na that matter na o wee concluded matter na enweghị ha ga-emetenwuzi ya na isi ebele ṅọm nwe isi ebele ṅọm na onwe ihe ha ga-emetelizi ya n'elu ụwa na ha ga-aṅụribezi at least ọ mụrụ ha ụmụ before ihe na-eme nwunye mụrụ ya ụmụ before ihe na-eme na lọ ka ọ were wụ na nwunye ya mụrụ ya ụmụ na ọ ka lụrụ ọhụrụ
ke nwaanyị alụ ọhụrụ na ọ na-enwetaghị opportunity mụọ dị nwa, at least ọ mụrụ nwa na ihe activate the situation nkwa ha kwere nwa ha nọ na ka emegidere movesiri on last ọwụ ke onye nke emegidere move on ka ha na activate zi review na review that case na onwe ihe ha ga-emerezi ya na ha ga-ebugharịwazi ele eme nwe ebe a ga-emete ma ọ nwere ya nwe irelizi nwunye na ka ọ bịa na onye mmụọ nọzi n'ime nwa ya nwoke awụhụ the same spirit nọ mgbe ha ṅụrụ iyi na nwa ya nwoke na ọ dịla damage na akpọhakwala nwunye ya ege nye ihe di ya ga-eghewe ọnụ na-edede di ya na-agwa this woman ihe na ụjọ na-atụzie ya na ụra n'onwe ya na di ya na ha nọ ọfụgbakwanụ na nwunye the guy ke nwanne ya na ya bụ ọhụrụ ala bekee akpọ ya one day international number na-arịọ ya si ya biko na ya adịghị awe na ya ama na di ya agwaghị ya na enwere nwatakịrị nwa ya na ya bụ gbara ndụ na onwe otu o shiri gwa ya na ya rịọra na di ya ri otu rie di ya according to nne di ya na ọsọ di ewu onye ukwu nọ n'aka na di ya jụrụ ajụ na ọka erelizi na ya biko mere ya ebere na ya nwe innocent nwaanyị ibe ya ụmụ ya n'idiri papa ha na ya biko mere ya bịa gwa ya si madam na ọ mụtala atọ na kele ugbo ya ri ime na ọwụ kembụ ya ri ime ya gada ha bịa na-aga akpọ ndị n'elu n'ala ndị na-abịa ime ashizie because according to di ya ndị dibịa shiri ike ga stand for him because mmụọ ya n'ime na dị iche and ihe gaa wrong ha ma condition eji ma ya ikpe na ihe gaa wrong na ihe emege di ya na ọ ga-emekwe ya nwa na ya achọghị ya biko na onye ọbụla bụrụ ụwa ya gawara onwe na nwere akụkọ na moto wara ụlọ na ndị otu aka ha dijuga ndị mmadụ ma ndị ụkọchukwu ndị agacha ekpecha na ekpere ndị akpega ekpere ha kpechakwa ekpere ha akpewakwa ya si ya bịa ka emejie na enwe ihe gagara ụmụ na m jụta elu ụlọ biko na o nwere ka ya pa na ya achọghị ịga di ya chọọ ka ya gaa n'ụjọ tụga ya ụta di ya shi na-ekwuge dị okwu na di ya ihe omenala ụmụ ihe omenala ndị a doro ya anya na di ya anaghị aga chọọchị ya wụ ka ya na-agaga na ya na fọs ya rịọ ka ọ hapụ ịdịkwa ka na di ya nwa ihe ndị a na o doro di ya si etighị isi na ya agaghị ala mee ya divorce ya so that the repercussion bịakwute ya dọrọ n'ụlọ nna ya sọfawa ya na ya achọghị na ya gbalịrị ihe niile nwere ike ime ka emezie ihe the young man na-ajụ gbaa ya ajọ ọmụma treat ya bad mama ya ụmụnne enwe onye hụtara ya ya ga ama ishi amaghị ishi okpo ya na-akparị ya ihe emebiela ụbọchị ya bịazie na steji n'ugbo a na ya amaghị otu esi eme na ya gụkwana ha etighị isi n'ụjọ na ọ dị ya na mgbere gbotowara ụmụnne na ọ bụrụ na ịnọ ngala ugbo ene gere akụkọ ya na gị gwadala ya okwu from ala obi ṅụ na ọ gịnị ka ị sọjestịrị ka ya mee na ya dị ime di ese enweghị mitin ya ga-eme n'afọ ime na ya nọ na enweghị ka ya pa otu a ka nwa ya na-akpọ evidio na-ebe ụmụnne ekpo ha na-ebe ha mechara nwa onye ụtọ ha si nweta nọmba di ya ha na-akpọ di ha na-arịọ di ya na-agwakwa ha the same thing di ya kpọrọ okwu ya n'ọnụ na enweghị ihe ga-eme ka nwunye ya bịa fọ ime ashidatin na ndị mmụọ ekpeli ikpe konkludo na nke fụrụ afụfụ ụra ha na ha agaghị eme ya na ya agaghị erelizi nwunye na ya enweghị ike ime na ya ka lọ just lọ this lady na ya enweghị ike ime na elena ka ya pa somebody akpọ ya from that village na ha eluzo nwa ha nwoke na ya marakwa amara dat n'aka ya nọ n'ọnwụ na ihe a na-eji ịhụnanya eme that means ya loved this guy na ya just nọ na ọ gachala bekee ga bido emewe dị kwere ya elego dị okwu lege gbanye onye ahụ fonu na ntị amaghị onye ya gbanye fonu na ntị na otu aka kọlụ na-abịa eme abịa na-akọ na o jikwa dị bad na ọ dịla serious kọlụ bịa alụgbasị ya biko na mee nweke gbo igbo epik ha la ihe ọzọ ya ga na obiko na nwa m obido na-eti chineke na ụmụnne m mma ya kpoghala ya ugbo ahụ alaka ozugbo ga-epik ya ọ na-eji different numbers akpọ once ya ga-epik ya obido na-eti ebe na mjụdo elu nọ n'ole ke ya pa na ụjọ na ọ dị ya na the whole thing na-agbagwoju ụlọ ya ihe niile ya mere efọs ya niile ka emezie ihe ha ajụ ugbo ihe emejọsacha n'oyi nwa ha enwene problem a na-apụzie ya amaghị what to do na ọwụ di ya mechara na-agwa ya si na this matter ma na imete na ihe ahụ ya mere ga-ewere agba ilu gaa na 3 junction ebe ụzọ gbara atọ ga-eme datin na datin na ọ wee dangerous thing na ya amaghị otu a ga-esi connect ya that summoning na ya were ya gbara the boy ikpe na iwe na ya ejiri iwe mee ihe ya na-amaghị otu a ga-esi eme ashị ya na that particular one that dị ọsọ laga o ji agba ilu mee na obu ụzọ gbara atọ kwuo ihe a niile okwu were agba ilu ahụ tụsa na ya amahụ na ama ụka agba ilu ahụ ka ọ dịga maka ajọ jiri maka ihe na ya abụọ mere na ị gaghị ama mmadụ ikpe na iwe na-enwe m ha ga-alụ ọrụ nga ịlaghachikwa ha na gị bel the person na ya amahụ etikwela isi na ọ ebe ka mamịrị nọ gbawazi ya n'ihi na ka agba ilu nọ naanị di ya ka ya kore na ọhịa ha mere mejọsa ya were iwe sọmọn ya wụsawara ha n'iwe ka ya jiri mee na ya amahụ na ụnụ bido gwadele na enwere ka ya pa ya mere ihe ọjọọ na this guy ghọrịrị ya
ọ nọ n'ọkpụrụ ya ka ha gba ndụ ga-agbacha were ọbara ya ara o kweghị elu o were mma mmiri ya bak onwe 45 mee ihe o mere denwezie in the dark na enweghị ihe ọdatin ya mere na ọ bụ iwe ka ejiri kpekwe na vileji ha ka ya nọ na obodo na vileji ka ha na vileji ka ha na ọnwa ha nwoke ihe akwụga mgbe ekwuga datin na ọnwa ha nwoke lekwa ihe o mere ya na ọ bụrụ na ọ dị ha mma na ọ dịla n'ebe ụmụ ofole ọnụ ka ya chụwa n'ụzọ ya n'ọhịa ekwuchara wụsawa bụ ilo lawa enweghị ihe ọzọ ya tụkwasịrị enweghị ihe ọzọ ekwu na ụlọ biko gbatadarịla ya ose enyemaka enwe nnọọ ihe ọnụ ga-agwa na ọnụ gwa ya ụmụnne m ọtọ oshi weta ka m shi bịa gbetụwara ya ọnụ enweghị m gwara n'ihi na ka agba ilu ahụ o mere agba ilu shiri ike ama m ka ihe ebe ihe kọnetịrị dịkwa nke ji ya eji wụrụ ka ọ rara ọsị elo wụrụ ka nwatakịrị nwaanyị nwanne anyị nwaanyị ji agba ilu enweghị m ga-akọwali na situation nọ ugbu a na and isi ebele ṅụm ha sọrọ ọgwụ onye ara ntakwụ nọdụ ya isi ebele ṅụm webele ṅụm enweghị ihe m gwara ya enweghị mma m ga-ekwu ebe ahụ ụmụnne m enwe nke ụnụ ụmụ ọnụ ga-ekwu ọ na-ekwu ịnụ ngalugbeine lọv obuwele m ọkwawana m iji rezọ bled m n'aka gwupụta ọnụ m ngwum iji aṅụ ọbara kpachapụkwa anya ṅụ ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu